Ọraneze ekene m unu kene ụmụ iyo niile nọ n'otu nkwọ na-azụ afịa. Ọ bụrụ na ị nọ na main market Onitsha, o wee bụ n'iso na ndị anụnwa n'ebe akwa na nna anyị ukwu bụ Soludo na ọbịa kụwasịa main market, kụwasịa shop gị. O nwere ife nchọ ka m gwa gị nwanne m. Ọ bụrụ na ị na-anya, ị ga-afụ na almost everybody nọ na that main market bụ Christians. So achọrọ ka m kpọrọ unu ncha niile jee na Bible. O nwere ofu okwu nchọ igosi ebe a, ngosizie ya anyị kwubezi ife anyị na-ekwu. O nwere ife dị na the book of Isaiah chapter 6 verse 1. Ị na-anụ ife ntị ọ dịkwa na the book of Isaiah chapter 6 verse 1. Onye m bịalụ bụ gị nwa bụ onye nọ main market, achọrọ ka ị gee ntị ka ị ghọta ife quotation a kwuru. Ọ sị, in the year King Uzziah died, I saw the Lord seated upon the throne. Onye na-ekwu okwu a bụ prophet Isaiah. Na-egekwa ntị ka ịghọta ife ọ na-ekwu. Na that very year the king bụ Uzziah nwụrụ, ka ọ fụ the glory of God, ọ fụ God seated upon the throne. Ị ga-ajụ kedu ebe okwu a si nwee ndidi okwu a ya kịta nke binye ya eyetego. Onye bụ King Uzziah nji atụnyele. Isaiah abụrụgo prophet for many years. Otu ị nọ na main market na-azụ ahịa for many years. Ị nwetaba breakthrough. Onwebi ife na-eme. Isaiah abụrụgo prophet for many years, ma ọ fụnwa the glory of God until the year King Uzziah nwụrụ, o wee fụ the glory. Onye bụ King Uzziah? King Uzziah, ịma na king bụ ije na court king na ogbe ya, a na-eri na-esi na-arọpụta na-eri a na-akụgodu. Onye ọbụla na-adị comfortable ije na nke king. Ihe ọbụla oge eri ewepụtakwara anya ọ dịgo oke. Etu a ka ọ dị na many people na-eje na main market na-elive from hand to mouth. Ihe ọ na-ayọ bụ daily bread. Many people na-agba okilikili for many years. Chetakwa na Pontius Pilate a na-ekwu okwu ya nọ n'ụbọchị Pontius Pilate ka akpọgide Jizọs n'obe. Ọ bụrụ na Pontius Pilate kpọgide nọ mgbe Pontius Pilate na-achị. Etu anụnwa Soludo na-achị, ọ bago n'ụbọchị Soludo ka akụli main market. Ma gị bụ onye Igbo n'ebe akwa gee ntị, o nwere ife a na-akpọ ụkwụ agbalụ nwa awọ. A na-agwa na ụkwụ agbalụ awọ bụ lift ka enyere ya. So gị nwa bụ onye ga-afụ ife a mee na main market as problem. Ibidokwara kịta afụ bịa as problem. Nwanne problem ka ọ bụ nyelụ. Mana ọ bụrụ na ị na-afụ ya na ebe a bụ a boost, na ebe a ga-abụ your stepping stone, na ebe a ka ị ga-esi wee move. If not, ị ga-adịkwa comfortable na main market n'ọlụ. Many of us nọcha main market ahụ pụọ. Today story anyị change. Ife nji agwa ya bụ na otu a na-ekwu okwu na many people nọ n'ụlọ ọgwụ na-azọ ndụ fa azọ, ndị BP na-achọ igbu because na kulisi chop fa. Nwanne m ọ na-abụ ome ọ na-ewute. Ome ọ na-ewute. Mana ibidobe ha na-afụba hell jughị isi, onwezi ihe ọzọ ị ga na-afụ. Ị ga-ewelu positivity gbaa onwe gị okilikili because na omego bụ na omego. O nwere two ways about it. Achọ nke ịfụta ihe ịkpọ problem na ọ bụrụkwa problem. Because isi ebe a bụrụ ngwongwo kịta nweta onwe gị na Kalaba, nwanne etele ụgbọ etele ose, ị ga-survive. Ebe ọ bụla ifuru onwe gị, ị ga-survive. Many people si ebe a jee Lagos jebe ịgba mbọ. He nwanne ebe a ha survive leta. O nwere ndị agbalụ teju oche for example. Amụ teju oche ọkụ. Gịnị mee? Oke osisi daa, ụmụ nnụnụ ga-eju ọfịa, mana sọrọ na ụmụ nnụnụ ga-anwụ. In this life, ife ga na-eme. Iwu mekata nọ mgbosi ikuku ya kutere na nke o kute side ịma na ọ na-eme. Ana ọ bụrụ na ọ bịa, ọzi gị nwa ga-edecide ma ikuku ọ ga-egbu gị egbu ka ikuku ọ ga-enye gị ndụ. Omego bụ na omego. As nwa okolobịa na-atrai ka ị survive. Many of you na main market chop ya badu ngwa ọbadu 10 bundles ngwa afịa. You don't grow. Etu a ka isi n'ọlụ year after year. Ebe ọ bụ na Chineke akpa na Soludo aka nya jee kurisie main market a nya alụghalị anya ka ọ bụrụ standard market. Ọ malụ mmarị nne na-egekwa m ntị ka ọ ya bụ ị na-ekwu otu m n'ọgba ukwu. Ọ malụ mma in the sense na ife anyị chọrọ bụ development na be anyị. Enwere etu ọzọ development ga-esi bịa. Ụfọdụ ga-asị nwaanyị n'obu ụzọ gaa lụọ afịa ebe ọzọ.
ọ gị chọọ gị jee lụọ afịa ọzọ ebe na onwere onye na-akwado ije di ya. Onye ọbụla ga-anọ na-eche main market ya. Onye ọbụla ga-anọ na-eche ndị main market ya ọ ka ya bakwara gị uru. Arụsigodi ya in the next 2 years. Ijezi ị na-enweta shop, iweta shop bụ na-abata ọ bụrụ standard shop. Ide na-afaghị iru ebe a. Company dị iche iche abatacha. Ọ dị ka afịa mmadụ na-azụ modern day market onwe car park. Asị na ọkụ na-agba efu ebe ndị fire service nọ. Asị na mmadụ fentiri ebe a efu na-enwe first aid ebe a ga-etrit, klinik adịa, police station adịa, nwe onye zuru ori ya usi ebe a nwụrụ ya anụ onye ọ dị standard. Etu a ka ọ dị n'obodo niile. Ndị a na-asị na ha nọ na western world jụọ fa na-etu a ka ọ dị. Oge Soludo kwe nkwa na ọ ga-enye anyị Dubai Taiwan. Ife a niile dị involve na Dubai Taiwan. Obianọ chisịrị Anambra steeti nye anyị airport pụa. Ọ bụrụ na Soludo bụ main market ọfụ ka ọ ga-enye anyị anya anyị na-enwere ogboni nwee reformed ogboni, enwekwa main market enwee reformed main market. Iwu agwa na ị ga-anwụ na main market ịgba mbọ ka ị ga-agba ọ bụ na ọ gara chief tuo nke nwazi na onwe gị ọ na-ịchọ ha ka ị na-egro egro. Iwu ọ bụrụ na main market ya ka ị ga-atọ. Some people nọ n'Onitsha abụ na Asaba ebe a ka fabi asị gafeta ebe a ka ikuru ikuku ndụ ese mba n'ebe a ka ị ga-atọ. Change bụ one thing dị permanent in life. Ịnọkọta ichenjie otu o mebiri ebe a na ọ ga-enyere gị aka sef ka ipuchuo ịgba ka inweta onwe gị na Akwa Ibom today. Nwanne m inweta onwe gị na Akwa Ibom ị ga-agbaba mbọ ebe a ọ ga-ebere gị expenses ịnọzi na nke ka eje na nke mma ngozi iri ebe a onye ọbụla were ebe nwa mbọ iru ebe epi onwe gị ka akwa ka ị ma ma ị ga-asọsi. O nwere ndị immigration bụ n'obodo oyibo eme ha plan ha ma na ga-ebu ha dị ozugbo apụta eburu ha nweta onwe ha na Nigeria. Most of them are doing well now. Ma ọ bụrụ na ọ nọ na that place agụ ya na many people deport bata ebe a fa na-anwụzi na edeport fa bido gbabakwa mbọ. So ebe ọ bụ na life debe gị ipike up. Ọ bụrụ na Soludo ana m afịa na ihe anụnwa ome kịta ga-abụ a stepping stone for you ma ọ bụrụ na ị chọrọ ka ị baa ulu. Ọ baa na data Isaiah mkpọọlụ chapter 6 verse 1 n'ọ dị ihe Soludo kụwa main market ka efuzi ebube Chineke na ịmarụ na Chineke agọzi gị n'ụwa. Position all your mind in that area ka ịma ma ị ga-survive ma if not ị ga-anwụ. Ọnwụ ị ga-anwụ bụ na ị ga na-eche echiche everyday ichegide iche BP ga-arise ya ọzọ bụ n'ụlọ ọgwụ. Ndị ga-eri ego ya anaghị masị ndị ọ ka evi na-echegburu onwe ya akụlisi chọpụ akụlisili ọ ya ka ijichie nwụ. Ọ gị chọkwa ịnwụ ime ka anyị mara ọ na-efe na akaụntụ ịcha ka anyị ma ewepụta ụmụ iyo nke maka ihe aja ọsụbịa ya anaghị n'ihi nwụọ like that. Ife adịgo bụ na ọdịgo ọ mmadụ ga-alụ main market anaghị chọọ ka alụ ọnya ka o nwee development na eho Onitsha ama Onitsha dị ka ebe agbara ọsọ. Nothing dey happen for Onitsha kpọrọ nkụ. Ndị Mall Street lụrụ afịafa move na be obosi electrical. Ndị Iweka ana electronics market. Ndị ọzọ magala eze nwekwe na ndị otu anaba Ogidi mee na-ebugharịsịa nke nwe ga-atọ dị a na ị ga-anwụ n'ime main market. Ọ ga-enọkatị n'ọyalịa maka ụkwụ ọzịza ama na ọ na-ewute mana omego ọ bụ na omego egbu na onwe gị ka ezi ka o si wee bụ kịta ka anyị eji kụwa anya akụwa anya bụ na akụwa gị pikiri ngwa agha ga chief to ọ bụrụ mi na ịgbago ọ bụrụ ugwu Awụsa ịgbago ọ bụ Lagos ịgbago ahịa ka nkụ na Anambra ebe ị ga-efix nyekwa onwe gị for the time being a hustler ebe na-akpa too much ka asị na inwe ezi olileanya. Ibido na-afụ problem ife ị ga na-enwe problem ma ị na-afụ ya dat na efe a bụkwa n'otu a ka ị ga-esi ga ebidokwa your life again jee bido ya onwe ha ka ị nwụọ n'ime ya gotago na ifu ka ihe na-egro olu gị hapụ Naijiria pụọ na enyi ichi gị na Naijiria. Olu gị jee zara ha visa muvuo jee gbakwa mbọ outside. O nwere akụri main market a na achọ nke efe anọ motivation ka Chineke na-enye gị na ka ị muvuo from level a na ọgbago. You no go start from main market nwụọ na main market enwere ike ịnọ na 10 years some people 15 years some 20 years ị ga-anwụ dị a ịnọkata n'ọhịa. Ọ bụrụ Hong Kong je ọ bụ China je ọ bụrụ US naba si ebe a pụọ chief tuo go and do something else. Ife abụ Chineke na-enye gị challenge na ka o wee bunye ego enu ka onye bunye ego enu maka ebe ị nọ kịta ikekwe ị nọ na-ama aka ma onwe ihe eche gbaba gambling gbagbuo onwe gị na Jabet uwe ezigbo aka ị na-akọ ebe a the same recycled ọga chief tuo ka ị nwee something new ga-abata gị n'isi new challenge for you
ka i wee nwee ike wee gbagokwu ha ya. Enweghị challenge ada enwe champion. Challenge yourself. Since ị na-achọrọ challenge onwe gị, nature, Soludo, ife a niile abịago together. Ha nche niile work out good for gị nwa ma ọ bụ na ịnụ ya na-agwa today. Isiokwu mbụ echegbu n'onwe gị na ụdị ha abịakwutere gị. Ọ bịago bụ na ọ bịago. Amụ ibisi onye bịakwutere ya nwee ndidi na ọ dịrị ọsịsọ ka ya na ya na ọfụma. Mana nna achọ ịgwa gị hapụ ewutena too much afọ ya na nke gị agwụna ọgwụbe. Ife a bụ mbido. After all, na-alụ afịa ọfụ na ọ ga-eme ụmụ boy self na-enwe olileanya ka ha nwetakwa new shop. O nwere ndị ọ ga-abalụ. Akụrisiri ahịa dị na Lagos, anyị pụchakwa faịsikwa onwe anyị sọ anyị survive cha today. Ụfọdụ n'ime anyị ọ bụrụ na akụri ahịa anyị ga-anọkwa today na-agba okirikiri. Mana ife onwe gị na new environment, new challenge, new faces, new friends, motivation adị. Ọ ife ntị ka m bịa ka m gwa unu ya ma alụghị mma nke onye na-eme bụ nke ọma ya ga-alịa Chigu ga-eme ka ife gazie elu aka m kwa ezi ụmụ iyo na-ewe Igbo orimili dọla ngwa ka emesịa.